Kamatna ha biko. Aha m bụ Mrs. ONYINYE Okafor. Abụ m onye Enugu steeti na Nsukka. Ebe onye Nsukka na Enugu steeti. Onye Nsukka na Enugu steeti. Daalụ nne. Ekwe m ghọta na ịnọ na nke ndị Igbo Amaka Productions kịta. Gbatugodo anyị ntakịrị ihe ịma maka ndị Igbo Amaka ife ha na-eme. Ntakịrị ife maka ndị Igbo Amaka bụ na ndị Igbo Amaka so akwalite asụsụ Igbo n'ala anyị, na-eme ka asụsụ Igbo na-aga n'ihu. Ndewo. Ka isi mara maka ndị Igbo Amaka Productions? Ka m si wee mara ha bụ na afọ m ha na ịntanetị. Iwe banye? Ebe a ka m si nweta ha, mgbe banyezie na ya. Kemgbe ị banyere na Igbo Amaka Productions, ọ dị gị ka ife a na-eme ọ na-aga ka ọ dị ka ihe ha na-eme ma ihe a na-egosi n'ịntanetị ọ dị ka ọ bụla eziokwu ka ọ bụ dị ka eziokwu? Ọ bụ eziokwu. Ife m fụrụ n'ịntanetị bụ ife mere eme, and ka m bịakwalụ afụkwalụ m ya, so wee sonye fa n'ife ha na-eme, so na ife a na-eme na-aga aga. Kee ndụmọdụ ị na-enye ndị Igbo gbasara asụsụ na omenala Igbo? Ndụmọdụ m na-enye ndị Igbo gbasara asụsụ omenala Igbo bụ ndị Igbo gbaa mbọ fụ na nwa ha, fụ na ụmụ ha na-asụ asụsụ omenala anyị, ya bụ Igbo. Ha hapụ ịdị na-akụzi nwa ha oyibo. Na mbọsị taa na ụmụazị ana Igbo anyị amaghọzi ka esi asụ maka asụsụ oyibo bịa, so na-agwa ha sị ha ka ha kaba ahụ wee fụ na ụmụ ha na-asụ asụsụ omenala anyị, ya bụ Igbo. Nne, biko ka ife ịchọ ka Chineke si na ndị Chukwuokike abịa ma si na ndị Igbo Amaka wee mere gị? Ife nchọrọ ka Chineke mere m site na Igbo Amaka ahụ, ka o mee m ka ndị na ka o mee m ka m nwike ka o mee m ka m nwee ike mụta asụsụ Igbo ọfụma, andị ka ụwa na-afụ m n'onyonyo. Okay. Daalụ nne. Ka ekpere na-ekpere ndị na-ahazi ihe a na Igbo Amaka Productions? Ekpere na-ekpere ha bụ ka Chineke nna nyere ha aka ka ha na-aga n'iru, ka ọ ghara ebe ha ka abata n'iru ha agawakwa azụ, and ka ọ ghara ịdalụ. Ka Igbo Amaka megonụ ka ọ bụrụ ya ga-abụ ọkachasị ama ama na production dị n'ụwa. Daalụ nne. Ihe ntakịrị okwu ịchọ agwa nne gị ntị? Ntakịrị okwu nchọrọ ịgwa ndị na-ege m ntị kịta, ha gbaa mbọ fụ na ha na-akụzi ụmụaka ha omenala, ya bụ asụsụ Igbo, ka ha mara na-asụ Igbo ọfụma, hapụ ịdị na-asụ oyibo. Ife nwere ịgwa ha. Esi na ha ga-ebuzi? Esi na ha ga-ebuzi? Aha m bụ Mrs. ONYINYE Okafor. Daalụ nne.